ha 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 ha. Onye ọlachi ga-ewu ya chiga ya maka edechi na nwewara anne ya Ishagama ije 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 ije. Let's go. Ebi best ngwaborima ah Ikwere o Ikwerele Ikwerele ọwụ ihe ga-emekwara gị o Ikwerele ụmụnne m o Dedele ọwụ ihe ga-emekwara gị o Ikwerele ụmụnne m o ala Owere anyị o chai ọwụ ihe ga-emekwara gị o ọwụ ihe ga-emekwara gị o sawa ọwụ ihe ga-emekwara gị o gị kpere chi ga-amụkwa nwa n'elu ụwa o ị ga-amụkwa nwa o gị kpere chi ga-alụkwa di n'elu ụwa o ị ga-alụkwa di o gị kpere chi ga-abụ ụmụ dị mma o chai ị ga-amụkwa ya o gị kpere chi ga-arụ ụlọ dị mma sawa ị ga-arụkwa ya o gị kpere chi ga-akpata ego n'elu ụwa o ị ga-akpata ego o gị kpere chi ga-akpa na dọla o ị ga-akpata ya o gị kpere chi ga-enwe admission o ị ga-enweta ya o gị kpere chi ga-azụ ụgbọala mara mma chai ị ga-agbakwa ya o enyi m gị kpekwa ya esukwa o my brother lay dede gị kpekwa ya esukwa o alabịa lewe unu kpekwa ya esukwa o ndị Enugu steeti o unu kpekwa ya esukwa o Lagos City lay Eko unu kpekwa ya esukwa o Nigeria lewe unu kwekwa Yesu kwa o enyi gị kwekwa Yesu kwa o dede gị kwekwa Yesu kwa o onese gị kwekwa Yesu kwa o chai amadu chibe ya o enyi gị kwekwa Yesu kwa o dede gị kwekwa Yesu kwa o enyi gị kwekwa Yesu kwa o chai amadu chibe ya o sawa amadu chibe ya o ụwa anyị nọ n'ime ya amadu chibe ya o ụwa anyị nọ n'ime ya o chai amadu chibe ya o deda mmadụ wụkwa chibe ya o deda mmadụ wụkwa chibe ya o oneza mmadụ wụkwa chibe ya o chai ịnụ n'olu m o sempe sempe o chechebere ni injinia Bruno Karigo okpudikwe kpate mere eme enyi m onye na-ekwukwe kpate mere eme o akpị mara panna ihe onye pụtara n'elu ụwa o ọwụ ihe ga-emere ya ihe pụtara n'ọnụ gị abụọ ihe ga-emere gị o gị kpekwashi ga-agba moto n'elu ụwa ị ga-asa agbakwa ya gị kpososi ga-arụ ụlọ dị mma ị ga-asa rụkwa ya gị kpososi ga-eme ihe dịkwa mma n'elu ụwa ị ga-emekwa anụ ya o enyi m gị kpekwa Yesu kwanụ my brother lay gị kpekwa Yesu kwa o Nigeria lewe unu kpekwa Yesu kwa o Aleko unu kpekwa Yesu kwa o Lagos City lay Lagos unu kpekwa Yesu kwa o onye na-achọ ọrụ n'elu ụwa ị ga-ahụkwa ọrụ dị mma onye na-aga akwụkwọ ị ga-enweta admission dị mma onye na-achọ ego n'elu ụwa ị ga-enweta ego dịkwa mma ihe chọrọ n'elu ụwa ọwụ ihe ga-emekwara gị o enyi m ọwụ ihe ga-emekwara gị o dedele chai ọwụ ihe ga-emekwara gị o sawa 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 umafrika sawa mano sawa sawa chai cheki mano sepo oya rock mano chai jinja mano oshayama adanu kawame okuni kwogeri amma omenu mekonu tebi ya o elu anyị bra ụwa ya ọwụ onye zụtara nke ya laburu mmanụ ụwa dị egwu egwe igwe nna n'elu ụwa ya ga-eme nna gị o omenu mekeri ya mma o nyekwe nna ga-eme nna gị n'elu ụwa Chineke nna gị kwanekenu geme mama ogbe gị n'elu ụwa si nna gị ike o
Kamranu Chileke Krego, Elo Wagare Panage Mano, so Kwani Ikwere, Ayagamre Lage, I host in me. Mama Biziko, O Menjo Talkan and Jono. As I know, come on, them run a jigga langono. I'm not telling you one alone, I did a dirty leg at the crown of me. The Lolonia men and the Luwaya, so what if I am man? You can not get a leg and I know. Renelo watai no wiege me paragio elagona erenwe wa o de kwano beste ma bia dola nde medemo na bia dola o chai ebi beste ma bia dola o ejeli ba mam Ikwere o wiege me paragio Ikwere Oyege me paragio, Gipele shiga mukwa wane no wa o. Oyege me paragio, Gipele shiga lupa dine no wa o. Oyege me paragio, Gipele shige wihere mane no wa o. Oyege me paragio, Gipele shiga wadi mission o chai. Oyege me paragio, Eji me, Ogipe kwa Yesu kwa o. My brother lay, they keep by Yesu pao. Oneze keep by Yesu pao. Any keep by Yesu pao. They keep by Yesu pao. Chai Amadu chibe yao. Any keep by Yesu pao. They keep by Yesu pao. Oneze keep by Yesu pao. Ah, Amadu chibe yao.